Honorable Justice Chidi Ononobo, Honorable Justice Ononobo, Aine Kenegi, Nana Bata Obi Mbadiwe, we salute you. Nana Bata, the minority leader, Igbo House of Assembly, Prince, Honorable Prince Will Ugochukwu Amuchi, Bata, Yana Hrh Eze Mbalewe. They are all here today in their hundreds and thousands. Thank you very much. Having said that, we want to follow the program rigidly from this moment. But before then, I will hand over to Menokonye Kainyefre. See, I check with him as in one abata. Go, we can hand it over officially. Oh, Menokon. Because they want you only show Chabela. And you could power him below the power political power. All power. Can we sit back, I beg? Can we sit back? Can we sit back? I beg. Microphone of let our chicken, I so I'm the Buffalo, so because I tell you okay. Honorable guy. Oh, no, I know the Boku Nakabere Brotonye Atobera Nebere Malite Kai Bera Chineke. Our Mogadin Fair, Kai Kuroto, Chinyereze Chineku. Onye wine na Chineke Nekelege Kele Nihi Hrh nke nyere n'ụbọchị taa izukọ dịka ụmụ gị. Onye nwanyị anyị na-ekele kele n'ihi amalije. Ọtụtụ n'ime anyị ndị duru bịaruo n'ile anyị makwa na ọtụtụ ka nọ n'ụzọ na-abịa. Dịka idutara anyị n'udo sikwa taa dute ndị nke ahụ n'udo n'aha Jizọs. Ihe niile a gaji ime egbu ugbu onye nwanyị na Chineke ka anyị na-enyefe gị n'aka. Ma ihe oriri niile, ihe ọṅụṅụ niile, onye nwanyị anyị ga-erite ọnwụ, anyị ga-erute mbibi. Ọgbakọ ga-awụ naanị n'ọṅụ. Ihe ọbụla ga-ewe mwepụ ma ọ bụ ihe ikpe ma ga-ahụ ya n'ebe a. Gọzie mmadụ niile, gọzie ihe a gaji ime n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Biko dịka ntụziaka mmemme asịrịdị onye isi oche mmemme ezi nwa Stanley Amuche ga-ekwu nwa nkenke okwu ya wụ na ndị bekee ịzọ chairman's opening remarks. Mr. Chairman, sir. UVURU kelenu. UVURU kelenu. Mbise kelenu. Biko ana m ekele nwanne anyị nwoke onye chịrị ala Imo
n'oge gara aga bụ Right Honorable Emeka Ihedoha ịla nwaanyị ya n'ebe a. Na m ekele unu. Anakwa m ekele Kwadi Njoku bụ onye nyere m aka nọchie ebe a bifo m abịaruo na-eme ka ihe na-aga nke ọma. Ana m ekele ndị niile bịara ebe a taa. Nke kachasị nke ana m ekele onye eze ọhụrụ anyị Hrh Eze. Taa ile anya ebe a ọ ga-ahụ afụrụ iche. Mgbe m na-abịata ya dịka Eze Mbalewe alagharịala ọdọ. Ụlọ ga-enwu nshi na ebe ụzọ ya abadebe